Osote Governor Anambra State bụ Dr. Ibezim akpọgo oku ka enwe ndị ezigbo mmadụ ha na ha ga-ejikọ aka ọnụ iji wee mezuo ebumnobi African Taiwan nke ọchịchị ọkammụta Chukwuma Soludo bụ n'obi maka steeti a. Dr. Ibezim kpọrọ oku a mgbe ndị isi Anambra State Community and Social Development Agency bịara kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya dị n'obi gọọmenti n'Awka. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata jikwa akụkọ a wee bịa. Anambra State Community and Social Development Agency World Bank bụ nke ehubere n'afọ 2009 iji wee wenata ụbịam n'obodo dị iche iche dị n'ime Anambra State. Osote onye isi gọvanọ kenere otu CDSA na mbọ ha na-agba ịhụ na enwere ezi mmepe n'obodo niile dị iche iche n'ime Anambra State. Na mbụ, onye isi oche otu a bụ Maazị Shudi Mmojegwu kwuru na njem nleta ha bịara bụ nke gbasara ndị isi otu a. O kwukwara na ọtụtụ ndị mmadụ bụ ndị ritegoro erere site n'otu a. Maazị Mmojegwu kwuru na ọtụtụ ndị ntorobịa na agbọghọbịa bụ ndị enyegoro ohere ịmụ aka ọrụ dị iche iche. N'okwu ya, onye isi Creative Service of the Agency, Oriakụ Uche Nwizigbo, kwere nkwa na otu ha ga na-agba mbọ iji wenata ụbịam n'obodo niile dị n'iche iche na Anambra Steeti.